Igbo mụrụ nze m ọzọ na tinye na-asị na gịnị mere amara emere ụmụada ha afịakwa ahụ ọhụ omenala asị na gịnị kwuru amara emere ụmụada ọ naghị ahịa ahụ ọhụ omenala. Igbo mụrụ nze m ọzọ ekene m biko ị na-eme anyị ga-achọpụta na obi adụrụ m mma. Ọ bụrụ na okwu ma na-ejere ọtụtụ ụmụnna ndị nke ụmụnne ha bi ala bekee maọbụ mba ofesi ma ndị nwere fada nọ n'ezinụlọ bikwa mba ofesi, achọrọ m ka ị gee ntị, achọrọ m ka ị hụcha ntị. Achọrọ m ka ị mara na nwanne gị ọbụla gafere mba ofesi ebughị na ọbụ sọsọ onwe ka o bu n'obi. Ị ga-achọpụta na ọtụtụ ụmụnna ya ndị nke gbara mbọ gafe mba ofesi mgbe ha na-aga ha bụ ezinụlọ ha n'isi nyara ya ka akpa kụrụ ya n'olu buru ya n'obi kụrụ ya n'azụ buru ya n'iji ọkpa. Ihe a na-eje bụ maka ọzụzụ ezinụlọ iji wee mee ka eficha ezinụlọ anya mmiri, iji wee mee ka ezinụlọ si na ntaramahụhụ si na gị na ụbịam wee pụọ. Ị ga-achọpụta na ngwa ngwa ha bido metụba ego ka ha ga-ebido weghachidebe ego n'ụlọ na-asị onye ọ dịkwa mma ka eku ụmụnne m dị otu adụ gosi na ebumnobi ha bụ ezigbote ebumnobi, mana ọ na-abụ ihe jọgburu onwe ya na ọtụtụ ndị dị nke a n'ebe a. Unu bịazie unu abụrụ ndị obi ọjọọ nyere ndị nke ahụ nọ mba ofesi. Nke izizi bụ gịnị? Asị m na amara emere ụmụada ha afịa ahụ ya ọhụ omenala. Ọtụtụ n'ime unu achọzi ịmụ ihe banyere onwe unu achọ nwanne m nyem nwanne gị ahụ na-enye gị chere ịkpata ego n'obodo ofesi n'ọdụ isi ịma afụfụ a na-ata ebe a wee were akpata ego. Ụfọdụ m nye chọ na ọ bụ iwu na nwanne gị ga-enyerere gị aka na nwanne gị ga-eme nka mee nka. Ọtụtụ mgbe ọtụtụ n'ime ndị a na-agba mbọ onye ụnụ nwaanyị kwụọrọ ụmụ ụnụ ụgwọ azụlite ụnụ ụmụ ụnụ na agụmakwụkwọ, mana ihe unu ga-eji wee kwụ ndị ahụ ụgwọ ọ bụ ajọ okwu sicha n'ọnụ nwunye ụnụ ma ọnụ ụnụ wee pụta. Gịnị ka o menwuru anụmanụ ihe na-emewu ka nwanne gị nọ mba ofesi mere ya ma ihe nwepụta nwa ọrụ sị nwanne gị tenkyo. Ọtụtụ n'ime ụlọ abịa na onye hụrụ ihu ama na nwanne gị bụ ọbịa ngwa ngwa nwanne gị si ala bekee wee bata ene ha anya maọbụ nke abụọ gịnị ka ọ dịrị igoro ihe dị mkpa jesị nwanne m na ya nnọọ ịma ihe ọ na-achọ. Ụfọdụ n'ime ha anaghị achọ ego abụghọ mkpa ha. Obere mmadụ kpata obere nkụ, nnukwu mmadụ kpata nnukwute nkụ. Ọ dị ọtụtụ ihe ị ga-emere nwanne gị si mbala mgbakọ. Ihe nwanne gị a n'ebe a na-achọ bụ onye nọ n'ụlọ pụrụ onye nọ na nwa nọ na-agbapụkwara onye nọ ọ bata ọfụ na ihe ọ hapụrụ na ndị ọ na-emere ihe na ha mee gịnị na nke ọ hapụrụ ha ebe a na-edokwa ya ọfụma. Mana ọ na-abịa ihe mgbawa obi na ọtụtụ na ndị ajecha abata ọ dị ka ihe niile a na-agba mmiri n'elu okwute. Ọ dị ọtụtụ ndị ụmụnne ha nyere ego ka ha rụọ ọrụ ha nke maọbụ nke ọzọ ha bata ọ bụ ozi ihe e kwuru ka e mere. Iche na nwanne gị ahụ nọ na-akụta ego n'elu osisi. Ịmakwa na ihe niile abụ mbọ ọ na-agba ka ọ kpọpụta ụnụ n'ọchịchị mee ka ụnụ wee fụ ụzọ. Ọ bịazie onye adị ka ike a na-agwụ ndị a. Ọtụtụ n'ime ụnụ bụ ndị erijube ha afọ be ha, ndị hụrụ ihu ụmụ nwaanyị anụbatara n'ezinụlọ. Ịbịa be dị fụ na di gị anwaghị ihe, biko gbaa mbọ jee chọọ ebe amamihe dị, gbaa mbọ jee chọọ ndị nwere amamihe n'odebe ha n'akụkụ, jee chọọ nwunye dị gị ndị kpakọrọ isi ọnwụ jee na-ajụrụ ha nke a maọbụ nke ọzọ. Onye ma ihe ada eji ya agba aka ahịa. Naanị omume mmadụ ka ị ga-eji nwa ma nwunye dị gị ọma ihe maọbụ ọmaghị ihe. Abịa na-ede ịbịa dị soro dị gị na-eme nwoke na-akpọkwu akpọkwu. Ọzọ anụ na-ajọ nwaanyị enwe nke ebere ego. Ọzọ anụ na nwoke na-akpakọghị isi ọnụ ụfọdụ sị ka eje nọtarị ya nwaanyị ka isi wee juo ya oyi. Mmadụ anaghị agbanwe oke. Ọtụtụ n'ime unu ga-abịa fụ na nwanne dị unu anya na-emere unu nta ya na-emere unu imo. Ọ bụrụ na ọ bụ onye na-emere unu nta na ọ na-agba mbọ ịfụ na ezinụlọ na-aga n'ihu. Ọ nata gị nwa bụ nwunye ga-abịa nwanne dị m kedu ihe ị ga-erita na ezinụlọ nke nọ ihe nji aka akụkọ a na-abụ kem nọ ụmụ nwoke amụrụ ebe a mmadụ na-abụbịa ala bekee nwunye ha anwụchago. Onye nke nwunye ya nọzi anọ ị ga-abịa gba mbọ kere ihe ma ndị a nọrọ anụ ya bịa kere rice kere ihe ma ọgọdọ ma nwi ma ọsị ya ụmụ nwanne ụmụ nwoke wee 100,000 ya 200,000 isi gbachara onye ọbụla Krismas. Ị bịa eburuzie nke gị donye na buutu si ya na ụmụnne gị agoro gonyere gị nwebela si eze ego ibu nakpụ nwunye gị n'Owere ka onye sinyebezi ụmụ nwanne gị nwoke asị ala bekee nọ ndị nwunye ha nwụgoro anwụ. Gị nwa nwunye gị n'ala bekee kwesịrị ịkpa agwa dị ọ bụrụzi ụmụnne ụnụ nwaanyị ndị nụrụ di ka a ga na-ebukuzi ebuku abịazie je chewa onye ya na-esi ya nri thunder fire devil all of them. Facebook biko I'm sorry for this reason for the wrongs of works. Ị ga-amara rie mana ị ga-amarụ ibi na-echigosi na-echisa thunder fire devil all of them. Ị nwekwere isi ọtụtụ n'ụmụ nwoke bụ ndị ara ndị azụ ha azụ. Ị ga-etawapụ ọnụ gwa nwunye gị nke bụ okwu. Nwunye gị ga-agbazi gị what to do. A ga-akwụrụ ụgwọ ụlọ zọrọ ụmụ ụlọ na yunivasiti merụ na mana ị ga-anọkatanwu ụfọdụ n'ime ụlọ bụ ndị a nọrọ nwanne dị gị ahụ nata ọ bụghị na ọ nachi ọ bụghị ogiri ọ bụghị onugbo ọ bụghị ọgbọnọ ka ị ya agbanwu na anwụ nye nwanne dị m gwa were nụ nke a wee na wee siri enwere nwoke n'obodo ebe na-amaghị esi nri kpọrọ m nwoke ahụ achọrọ m efi ebe. Gịnị na-eme ndị mmadụ?
ọtụtụ n'ime unu ka a ga-abịa ghọta ka abịa ka gị na nne di gị biri ịjụ ejezi akụziere nne di gị ugwu na iche ofe esizie mmadụ adịkwa m ma let me shock you na nke a na-eme eme bụ na maka Chineke masachi anya taa onye ọbụla ga-aza aha nne oke ide echeche yọghachi gị ka nne di gị adị ndụ masachi anya taa ị ga-aghọta ihe unu mere onwe unu kedu ihe na-eme unu ebe ugwu m na-ejebe di gị burugodu Tinubu papa gị burugodu Tinubu ịbịa be di gosa mara eji abụ ofu onye na-anụ nwaanyị mee ka ezinụlọ nwa ọnwụ dị imebezie ka ozi ka ọ bụzie na ndị abụ ndị achọghọ gị ịnụmụrụ onwe gị nwe onye gị na ya na-asị ya ụmụnne di gị ndị nwaanyị nwe nke na-asị gị ị bụ ọ na-abụ na anọ na ala bekee onye nke nọ Canada onye nke nọ South Korea nwunye ha na-anwụrụ anwụ ha nọpụtazie jezie kpọzie ndị asa dị ya na-esizi nri ị nọrọzie Owere na-atụzi ikpu igirigi ma ị chọkwa ka akpọpụta gị abroad unu amadịghị ihe isiokwu unu amaghị ihe ọtụtụ n'ime unu bụ nwanne unu nwoke zụchara ụmụ unu na nyere ha aka onye ga-enye si ya na nke ezughọ nwanne m jee chọọ ihe ị na-arụ andị mara na a na-anwụ anwụ ife nwanne gị adị ndụ nwekwe nna ekpere ọjọọ ọkụ nwere ike ịkọ nwanne gị ahụ ichi ọkụ nọ n'ezinụlọ ahụ ịmakwa na ihe ọbụla bụ ife n'ezinụlọ ịmakwa na nwa ọbụla bụ ife n'ezinụlọ a na-agba mbọ chekwaa ya echekwa mana nke unu ga-eso na-abọsasị ya ọ na-eweta mụrụ ọnọdụ na-adịgide n'ụwa ka m na-ege ka ị mara ya mara nwanne gị ahụ ji egote ihe nwere ike ime echi agụ agụbịa n'obodo oyibo ọ bụrụzie na agụ ụgụbịa ka unu na-enyere aka kedu ihe unu nwere ike inye nwu ya ma ọ bata kedu ihe na-eme ndị unu na-ezuzu onye ọbụla na-azọ ụlọ ka asụ ụlọ ụrụkwa eri nwanne unu were ya merezie biznes na-eri nwanne ụlọ werezie ejenye nke ada abịazie na unu ewere mụọ ọgwụ chọrọ ya anaghị etigbu unu agwa m nke ada si ya ọ bụrụ ana na-enoro onwe gị nwanne gị kpọgasị gị ji akpọta kọntraktọ wee na-arị ya ịbata ebe ahụ ofu okwu ya etigbu ọgwụ niile a sofan ha agba na iri ihe ezu oshi ha agba ọgwụ bifiri na-aba ebe ahụ were azụ banye ebe ahụ sekpuru a na tinye aja n'elu kwubi okwu n'ọnwa ada ka ebu ọgwụ niile ha riri ebe ahụ etigbuo otu jee na ihe m gwara gị na ọmụ gwara gị ya o sie ike nyụọ sị na kọmpaụnd ahụ ka ekwe tie ha n'isi inenene ha ka ha fụ I don't want to achọkwa m ikwu okwu ọjọọ nwanne gị jiri obi ọchị ya bụ ime ihe bụ igosi ya na ọgwụgwụ ọsọ ga-eji egwu ọgwụ 100 million na that compound debe ebe as far as na ọnwa ada ọha agba n'iro ọha agwa ọgwụ ọha ezu oshi ọbịa sekpuru na compound a su ude baa akwa sụcha akwa wee nyụọ ọrụ si na compound wee pụọ gwa akọnụ ga-aghọta inu mere onwe na achọ m ijere ogede ebe m ka achọọ na ịta mmụọ onye ọbụla gbara ọgwụ ya ṅụọ onye rụ na onwe unu ugwu onye n'obodo oyibo gbachara ụlọ krismasị hụ na asị anya weta ego ka wee kpọ ndị ga-asụ kọmpaụndụ Chineke mee onye si gị nyụọ n'ọbụla ị na-apụ ara ọ na-amakpọnwụ ndị mmadụ asụ ahịa ma ọ bụ na ana n'oge sụọ ya kpọdoro nwanne ụnụ na-eme nnata ya ga-eweta ego ahịa ejikpọ ndị ya asụ ahịa kọmpaụndụ nye marụkwara ụlọ thunder go punish all of una Facebook sorry for using such word onye ọbụla kwanyere onwe igbo ịbịa dị mara ihe ịbịa bụ ụlọ okoko ka ị nụrụ jee chọọ ndị gba ihe ga-eji amamihe fachie ya isi jee nso ndị dị gị bụgodo na onye ọta gagagagaga ebe onye ọjọọ na onye ọma na ebe a ị ga-akaba ahụ chọpụta mara ihe nne dị gaa na-asọ ịchọpụta ọgwụ nne dị enwe ndị nne dị gagagagha bụ na ọ chọọ ka ị na-ekwe ya mma ana ekwebara ya mma iri obi ya ịbazie ime wee wụọ ya faina mana ụnụ aya ama ihe enwe ndị nne dị bụ na ọ chọọ ka ọ bụ ụlọ nke o kwuru na-eme enwe ka esi ụdị nne dị ya ma ọ bụ na ịnwe ụdị nne dị ya Alice ebe ahịa ka m chọọ ka adị mma anụ gbene m ịchọzi idebe ihe ije were ihe ahụ idebe ya ebe ahụ ọ pụọ je ya were ihe je debe ebe ọ kwesịrị ịdị makwana ike na ana n'ike ada adị elu ọchaka gị ọkụ ahụ ọcha ha mere ihe ezi enwe nne dị n'ebe akawagoro nka mmụọ ọdịdị afọ one dị 75 years eke mmụọ fọrọ eke n'one ha nwa agadi nwaanyị nwe mgbe ụfọdụ nwere ụdị agwa ha ya makpa mgbe ụfọdụ nwere akụ ka ma anụ okenye na-eme nne dị Alice achọrọ m ka ihe a na-adị ebe a ma anụgo m idebe ya ọpụ ewere ihe jedwe ya ahịa ebe ọgụ nwe ike uche agbata dị ya ọ gbatakwa ya sị gị ebe a ka m kwuru esi ya ma aha na ebe a ka ihe a dị ka onye ebupụziri ya uche ka eji ebi ndụ
enwere ndị na-ebe ema nnata nwunye that you have to pass through their mother. Oh nwoke enwe nwoke dị otu a after ebe na ibabe na family dị otu aha achọ m ikwu ogologo okwu enweghị ihe eme asa gị jekwuru mmai inwu dị nne di aha mellow down. Christmas how many weeks? 2 weeks, 3 weeks. Ayo bụ na nachi abịa ebe ozi ka ihe je buru ahụ ji buzu onwe onye bụ na gbara ọgwụ ya ṅụọ Igbo mụrụ nze m ọzọ daalụ.